God bless you all one by one. Amen. Fabian Adibe, onye nke ejigbo Ogbuefi Uzonwulu wee malụ na Things Fall Apart, bụ onye nke a mụrụ na December 1st, 1944. Adibe bụ onye ọkaigwe n'Imo State. O bidoro drama group na 1962 ka ọ hapụsịrị ọkaigwe wee gbagote Enugu State. O mego ọha film 300. Ọ bụ ya bidoro drama group izizi na British Council. Ọ bụ Adibe na John Ekwere bụ director bụ ndị du Nigeria wee gaa njem izizi Commonwealth Art Festival na 1965 tupu ọ launch ya acting career ya na 1987 nke o ji Things Fall Apart by Chinua Achebe wee gosipụta onwe ya. Ndị dịka Fabian Adibe na John Ekwere bụ ndị melụ the generation taa a na-eme film enjoy. Ọ sị na o nwere ihe ọma maka drama, not just interest o wee bie push the fire and passion in him. Ọ bụrụ na ịma maka Festac 77 eyi ọ bụ ya bụ Ogbuefi Uzonwulu bụ art director for ya bụ Nigerian drama Festac 77. Ọ ya lụrụ ya bụ Lambodo set. O so wee mee Things Fall Apart nke bidoro na 1987. Ndị nne ya nọ na ya bụ film bụ Fonso Adiolu, Pete Edochie, Justice Esiri, Nduka Eya, David Ihesie, Sam Loko Efe, Nkem Owo na ndị ọzọ. Ọ bụ na ịma Fabian Adibe of my gama na ọ bụ a very good actor. Ọ ma ihe ọ na-eme na acting. Ị na-anya ị ga-afụ na otego ọ kwụsịrị ime movie. Mgbe Evisit ya jụọ ya ajụjụ ihe dịka kedu mgbe o ji mata na okpuru isi, because a lot of us amarọ na okpuru isi. Ọ sị na o discover ya 7 years ago. Mgbe ọ chọpụtara na okpuru isi na o nwere ihe dịka ihe apụtabara ya n'anya mgbe o je hospital. Dọkịta nke asị ya no cataract, dọkịta nke ọzọ asị ya no glaucoma. O mechazi jụba ese hospital si dị na abroad si ka o je hospital ga mee surgery ebe ọ bụ na ya bụ ife na a ga-emenwu surgery gwọta ya. A wee jụzie ese ego na o wee bụrụ 12 million naira. Sị mba na 12 million naira kalilo ebe ka ọ ga-echibeta ụdị ego a kama ka ọ tụbakwa ọgwụ anya ka ọ tụgidezi till the point of death. O mee ka mata that no 25 years ago ka nya bụ ife na-eme ya n'anya bidoro. Ọ mgbe ndị British Council sendịziri ndị mmadụ from England ka a mụzielu ha some things maka movies. Ọ mụta art directing ebe a ka o nwere interest ọfụma. Ndị trainers akpọtalụ from England mụziri ha set design, costumering, lighting, art directing, set equipment. Adibe nụrụ nwunye ya onye nke ọfụ na set during production ha melụ na 1978. Ya bụ the main role, nwunye ya wee bụrụ the supporting role. Maka ha mechara film ha bidoziri efugbo onwe ha baba nkata otu aka o si wee nụba nwunye ya na nwunye bụzi etija kịta na ọ kwụsịrị act film after fanụchalụ di na nwunye. Ọ bụ a renowned actor, director na author. Ọ delu akwụkwọ a na-akpọ Mixed Grill. Ọtụlụ ọnwụ ya Fabian Adibe nwere arụ isi ike biri n'Owerri, Imo State. Ndewonu ka emesịanụ ka ọ dị n'ụbọchị ọzọ. Rest in peace to our own father Fabian Adibe. Fabian Adibe cannot see, but my heart is very happy with all of you in Jesus' name. Amen. Thank you. Thank you.